Ndewo. Hello. Welcome to another lesson by Learn Igbo Now. My name is Yvonne Chioma Mbanefo, your tutor today. The title of today's lesson is Ofe Abedi, Alphabet Soup. This lesson is based on the Igbo alphabet, and we're going to use activities related to cooking to learn the Igbo alphabet. The best way to learn this lesson is to listen, watch, and practice. So after each sentence, I will pause for a few seconds so that you can get a chance to repeat what I said. Ready? Let's begin. Ka anyị bido. Ofe abedi, alphabet soup. A. Anụ. Anyị na-eji anụ esi ofe. B. Bee. Bee azụ ahụ ọfụma. Ch. Chọta. Chọta ụdị akwụkwọ nri a. D. Dụnye. Dụnye anụ n'osisi. E. Eku. Eku a dị ọhụụ. Fe. Fesa. Fesa nnu n'ofe ahụ. G. Garị. Garị a agaghị ezuru m. Gbe. Gbanye. Gbanye mmiri n'ime iko. Ghe. Ghee. Ghee yabasị. Gwe. Gwerie. Gwerie ose ugbu a. H. Họpụta. Họpụta azụ ọkpọọ niile nke dị mma. I. Ite. Ka anyị were ite a sie okporoko. I. Ịsha. Anyị ga-etinye ịsha n'ofe.
ji jụọ oyi. Chere ka ofe a jụọ oyi. Ke kụnye ya n'ime efere. Kpagharịa. Were ngaji kpagharịa ya. Kwọọ. Ka anyị kwọọ obere akwụkwọ nri. Loo. Ka m loo ụtara na ofe onugbu ugbu a. Mmanụ. Ị tinyere ọtụtụ mmanụ n'ofe a. Ngaji. Iji ngaji pirie nduku. Ṅụọ. Ka m ṅụọ mmiri oroma. Nwaanyị. Nwaanyị a bụ osi nri. Nye m ofe ọra nke Gọzie siri. Osikapa. Kedu ofe anyị ga-eji rie osikapa a? Ọkwụrụ. Nke a bụ ọkwụrụ m zụtara n'ahịa. Pụtara. Uzuọkụ pụtara n'ite. Rie. Rie nri o siiri gị.
sị, saa. Jiri ncha na mmiri saa efere a. Sh, shie. Shie ya ọfụma. T, tinye. Tinye ose abụọ n'ofe. U, usekwu. Ọ dị n'ime usekwu. Ụgbọgịrị. Nke a bụ ofe ụgbọgịrị ndị Amerịka. V, vuo. O richara nri, afọ ya vuo. W, wụnye. Wụnye ya n'ime ite. Y, yabasị. Otu yabasị ga-ezu. Z, zapụ. Zapụ mmiri dị n'ite. That brings us to the end of today's lesson. Don't forget that you can always play the video over and over again and repeat all the sentences so that you can master how to say the sentences properly. Daalụ rinne. Thanks for watching, and don't forget to like, share and subscribe to our channel. You can find out more about our Igbo learning materials, including books, detailed tutorial videos, worksheets and more at learnibonow.com. When you subscribe to our newsletter, you will also get access to our free ebook, the Igbo Learner's Playbook, which is a busy person's guide to learning Igbo language, all at www.learnibonow.com. This same ebook is also available on Amazon Kindle.